Ndewonu ndị ọma na-ege ntị. Ihe m wetara n'ụbọchị taa bụ ihe ndị oyibo kpọrọ "Are you sure?" Ọ na-abụ mgbe ọbụla anyị na-ekwu okwu, anyị na-adị na-asị "Are you sure?" Ịdịkwa sure? Mana ka m kwuru n'ihe onyonyo ma achọrọ m onye chọọ ịsụ Igbo, ọ sụọ ya sụluo ya n'isi. Asụ nọ kpachanye ya oyibo. Ịchọkwa n'ịsụ oyibo, ịsụ oyibo sụluo oyibo n'isi. Mgbe ị chọrọ ịsụ asụsụ gị mbụ asụsụ Igbo, ịsụ ya sụluo ya n'isi. Mana n'ụbọchị taa, ewetara m anyị ihe a na-akpọ "Are you sure?" n'asụsụ Igbo. Ọ ga-abụ ịchọ ikwu okwu, ị gaghị asị "Are you sure?" ọ esiba "Ịdịkwa sure?" Nke ahụ ka ndị Igbo na-akpọ Ngili Igbo. Mana taa, ụdị mmeghe aka ahụ ma mmeghe ọnụ ahụ ọ ga-ebi n'ụbọchị taa. "Are you sure?" n'asụsụ Igbo wee bụrụ ihe a na-akpọ "O doro gị anya?" O doro gị anya? Iji n'aka? Iji n'aka na ihe anyị na-ekwu bụ eziokwu? O doro gị anya ihe anyị na-akọrọ anyị na kịta? O doro gị anya? O doro gị anya ihe anyị na-ekwu na ọ bụrụ na enyochaa ya, agaghị afụ okwu asị, ma ọ bụrụ na enyochaa ya, ị ka ga-akwụkwara kpọmkwem ebe ịkwụ. Ndị be anyị, amara m na o nwere ihe unu mụta, amara m na ịmụta ya. Ngwa nyere m aka kọwara m ihe dị gị n'obi. Gaa na akara mkparịta ụka ma ọ bụ ọdụ okwu. Biko gwa m ihe dị gị n'obi ma ihe ị chere. Enwekwana ajụjụ, ejụọ.